Esh, Kurotunga. Lahacheba Heko. If you are not ready to get back to them here, don't come here, get me Mamokana. I told me, Pambato me here. Sorry. With the phone now, Kurotunga, the phone and Naga. I spent get away phone now. Okay. Eh, therefore, la Chogati. I'm 26 years. 26. Akwe man in your wall mereba. Naba na social media ni ngani room work interview. Bishop Gawani. Me pecha window ni na that house in on him here. Get the phone now na la billiot get la maso. Lanya. Faka mana foga na de faka mana foga na yira afo. Anụmanụ ihe na-ekwu Bishop. Anụmanụ ihe na-ekwu. Madam, ya wone wonye kwa gị na phone gị gbatu na ga sakọ don call ya gebe m disturb m ya. Sorry. Ono na ihe m na-ekwu. M na ihe na-ekwu ugba. Lara maso. Norotunga. Adi miracle emege here. Miracle mege here now from Abane. Oya wo the miracle mege na ntoge na. Jesus di hu anya na wo tam nonga na. Jesus di mu ihu anya na wo tam nonga na. Norotunga na. Ton. Oya, me putawa transaga barani mike. Me puta come on turn off face that place. Turn off face ba. Oya, fofuta shwa transa it barani mike. Fofuta. Where the fast bia? Where are Zubia? They're to the front. They're quite back. Where are the fast? The one you front. Go front. Where are the fast bia? Telero sana. Gama front. Go front. Bia, inwe hotel gị na-eme gị isi baka. Sa? Gịnị mere hotel gị ya na-eme Kimbe side? Ele ihe mere na hotel gị ji eme Kimbe side. Ngị na-enwe hotel gị na-eme Kimbe side. Ama m otu o dị eme. Hotel gị ji eme Kimbe side. Yes, sir. Turn or gị lema ya that side. Go front. Where the verse bia? Hey. Where the verse bia? Oh. Telero sana. Otele nwehu. Yele me Kimbe. That with a phone. So what talk question? Yes, sir.
Yes, sir. Ana m ihe na-ekwu. Nso otu ọ na-eche eme. So taa ka Otele gị emega. Yes, sir. Enwere ihe mere ya? Mba, onweghị m mekwara ya. Otele dị like this na-enweghị Otele na ya yala emega ka Imbe. Yes, sir. Yes, sir. Dewe phone ahụ turn again. Otele Rosala. Ntọnụ azụ. Gaa front. Gaa di front. Power ka dị ndụ. Yes, sir. Turn the asshole la wanya na asam ihe m na-achụ gị. Gaa front. Otele Rosala. Ele ihe aja agụghị asụ mmiri like this. Ama ahụ otu ọ dị. Eme ahụ. Enwe panty. Eyi m. Iyi panty ele emeghe ihe a. Were reverse bịa. Otele Rosala. Nne si dị afọ ole? Adị 26. Heat agbagbuola Ikenna. Heat o meghe gị? Mba, onweghị iti mega mba. Nne gị na nna gị dị ndụ. Yes, sir. Ihe emeghe otu a enwebe di hụrụ. Yes, sir. Gaa front. Gaa front. Ike gị emebiele. Ka o mebiri emebi. Akwa ịma na ihe a wụ ma function ka ọ function gị ihe a. Akwa ịma? Ama amụ, sir. Mba, ama amụ. Ọ wụ na-enwe family doctor. Anyị nwere. Unu nwere family doctor. Yes, sir. Emege complain area ihe nna. Okay, sir. Gakori front. Were reverse bịa. Otele Rosala. Emege go ụlọ ọgwụ nna. Okay, sir. Okay, sir. Ya were phone. Family doctor unu ọwụ nwoke ka nwaanyị? Ọ nwoke. Nwoke emege egwe ya. No. Okay, sir. Ihe emege like this ọ dịghị normal. But sir, m gara igwe ahụ gịnịkwa ka m ga-agwa ya na-eme? Si na ọja wee asị gị gaa front, gaa front Otele gị ndị mmadụ na complain Otele gị mere ka Imbe side go asị mmiri. Okay. Nna. Okay. Ọ ma function ga function ga. Nna. Okay. Ọwụ narị nna. Okay, sir. Ọ bụrụkodị da boy akpọga Little Prophet na-aga egwu na-eme isi ụta. Yele fish kpagakpaga nke ya nsef agakwa ma ịgba ọcha enwere ihe mere ihe isi ya ji emeghe ụta. Enwere something o mere escape from. So your own abụghị ordinary nna. Ịma mmadụ agwatụkwala m maka ya, so ma agwakwa m ọmị m, ma agwakwa mma m. Mma ga-asị gịnị? Mama sị m na kemgbe m dị ntị n'otu o si eme. That means ọbara Imbe side nọ na family unu. Don't worry, ka mmeghe interview. Anyị enweghị mba, onweghị Imbe side nọ na family anyị. Chineke gbakwa gị ọkụ. Ihe emeghe na-azụ gị ụta, emeghe na-azụ gị ụta na-ajụ onye kpara ya aka. Naanị go front, go back. Nwaanyị ibe gị ọ bịabeghị ya, mmadụ ole mere interview here. Oh, natural now. Face your other side, ọka achagbo m here. Gịnị wụ natural? Go front, ike gị na-emeghe like this. Go back, ọwa ọbara Imbe side nọ n'ụlọ unu. Because ya na dati megidere merute gị n'isi. Gịnị eme ebe. Gịbịa ga-abịa ịgwa m sọ natural. Agbọghọbịa ọbara Imbe side dị n'ime. Aha gị wụ gịnị? Chinwendu. Chinwendu onye? Ude. Chinwendu dị onye ebe? Ọ bụ onye Abia steeti. Ebe na-abịa? Isukwa atọ. Ebe na Isukwa atọ? Elu ama. Ebe na elu ama? Ụmụ Ọbịala. Ebe na ụmụ Ọbịala?
Ude's family. Chiwendo Ude. Yes, sir. Iwapụla nwa mbụ. Mba. Unu dị ole na ezinụlọ unu? I dị 6, ụmụ 6. Ese gịnị mere? I dị ụmụ 6. Dịka mpa gị ọsọrọ ha azụ ka o wee mere ha adopt. Mma m mụchara ha. Mmaghị si n'afọ na ike mụọ ụmụ. Akwa ka oyi ka ọwa ụmụ ka ọ mụrụ. Ụmụ ka ọ mụga. Oyi ha akwa. Ya mụrụcha 6. Yes, sir. Yes, sir. Yourself, I kwesịrị ịdị 8. But abụọ nwụrụ anwụ. Ndonna. Yes, sir. So ọbara nkịta nọ mpa gị n'ime ihe ọnyụ anyị rụcha 8. Mba. Gịnị wụ mba? Don't come here again ịgwa m mba. Sorry, sir. Family of mpa ya wụ onye ọrụ. Mme ya wụ onye nnabata. Ya wụ local government family. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ? Food science and technology. What is pronoun? A pronoun is a word used instead of a noun. Ị gbaala ara mbụ? Mba. Na family unu ụmụnne gị niile nwere nke ji aṅụ goof? Mba. Enwere nke akwụkwọ dọga? Mba. Ele ihe mere na iji make ya up your mind decide ya na ị chọrọ ịlụ di? Okay, mommy, ọ na-asị m ka m pụọrọ ya n'ụlọ na m torola ịlụ di. So ihe mere m kwụ na-achọ di. Ụmụ nwaanyị ole ka unu dị? I dị 5. Okay, because of your mother ka iji chọrọ ịlụ di akwa ya? And mụ achọkwara ịlụ di, ọ wụdị because of her, mụ na onwe m chọrọ ịlụ di. Okay, because ya na-egwa m na ọ maka nne gị ka iji chọrọ ịlụ di, ị ga-agbatụrụ m ebe a. Maka na decide ala m na m chọrọ ịlụ di. Ụmụ nwaanyị 5 unu dị, enwere nke na-agba akwụla? Mba. Enwere nke ọgbanje ede? Mba. Onweghị. But o nwere nke wụ last one anyị na-emetụ ka onye ọgbanje na-emetụ. And enwebe ihe mere maka ya? Anyị na-agakwa chọọchị na-ekpe, but the thing na ha akwụsị ntakịrị. It's okay. Family ndị mmụọ mmiri ọgbanje dị n'ime. Erighị eri? Mba. Eribe m. Eyuzule hụrụ mbụ? Mba, eyuzule m. Power bank a na-anọ ụmụ nwaanyị n'ike nke gị ọ ka dị mma? Power bank, nke m ka dị mma. Ihe a na-anọ ụmụ nwaanyị n'elu etiti ebe nke na-adị ka belt ụmụaka na-eyi ejide nika nke gị ọtụọla? Mba, ọ ka na ọkọtụ. Enwere mgbe a tatara agịga pụta from nga anọta gị oke ahụ gị gbafere? Na ụmụ ọkụkọ na-agbafe ma nnụnụ a na-efepụ. Otele nwoke zaa ya oke na ọkụkọ wa ọhụ ya amapụta. Nkịta ọhụrụ agha bawa mba mbụ ya ebe mgbe anyị richa gị ọrụ gị gafe nkịta ahụ ga-emewe o nwere ka ọnwụ mechadịrị nkịta bịara ịta ma ewofu na ndị mmadụ n'ebe ahụ ọ tachadịala m atacha sef. It's okay. Nwa agbọghọbịa ọbara nkịta dị n'ime ya bụ bracket ukwu eke uke. Mpagoje ere ala? Mba. Mpagoje ada ụda ala? Mba. Na nwere nwanne gị nwoke akwara akpa ama ya akwa? Mba. Ebere gị ugwu? Amches m ụmụ nwoke ka a na-ebu ugwu, a na-ebu ụmụ nwaanyị ugwu. Ebere gị ugwu nwa bingo? Yes, sir.
Ma bo bia chapụrụ ihe ụtọ dị ya n'ime o ji anyụ amamịrị. Ị na-eri oke nri? M na-eri oke. Onye oke nri m ofu. Listen, focus na na chom that touch here. Focus. Dam here beta ko sheze focus. Ị na-eri oke nri focus. Onye mere ngo wala gara gị ịbọ hike. Ịpụta nkịta ahụ gị ya tụma gị. Oke hụ gị ya wafe nnụnụ hụ ya eme adị ume. Focus. Achị mkpara bụ gị lara ya ala. Mba. Hello di nwoke chọrọ. Okay, sir. M chọrọ nwoke dị dark, toro ogologo, mara mma ji ego. Okay. Nwoke dị dark, toro ogologo, mara mma ji ego. Yes. From ihe dị ka ego ole ka nwoke ahụ ga-enwe na akaụntụ ya? O nweghara from 5-10 million. Adịla m okay. O nweghara from 5-10 million. Yes, sir. Okay. Ele nga mpa gị nọ? Mpa m na ya. Ụlọ unu bi na ya mpa gị ọ ya nwe ya? Yes, sir. Nke mpa gị wụ landlord? Yes, sir. Gị nwa achọghị nwoke nwere 10 from 5-10 million. Ị nwere ego ole na akaụntụ gị nwa? Enwere m up to 500k. M na-eme business. Mgbaga akaụntụ. Kama kịkpa gị mgbaga akaụntụ Chineke akpọghị ọkụ. Ị nwere 500,000 ebere nga bịa hia bịa chọọ nwoke nwere up to 5-10 million. Bịa nga bịa chọọ onye nwere up to 5-10 million Chineke agbaghị ọkụ Delilah. Ngọcha ahụ n'ọnụ gị na ma ebe pụta oge ya. Gị na onye takochi gị eze. Delilah gbara na nwaanyị. Nwere up to 500,000. Otu ọ dịghị nnọọ achaghị nnọọ ka busu gbabara ọhịa. Gbara nga chọrọ onye nwere 10 to 5 million. While ihe nọ na akaụntụ gị erughị 1 million. Nwa bingo. Odi mmadụ ga na-abịa ewere amụ na-abịa kwa ya n'ọtụga ihe adapta eji ya plọg ahịa. Nwa bingo. Sorry, sir. Upon ike ya mee ka mbesa still nwere 1 million na akaụntụ gị. Onye riri eri itue nwoke nwere 10 to 5 million. Sorry, sir. A ga-eji gị gwa ọgwụ ego gwọzuo dị ego. Nwa bingo. Sorry, sir. Them you. Enwere nwoke gara n'ụlọ ya ha atachaghị gị echefu pati iji gaa nka. Yes, sir. Okay. Aha the man ọwụ gịnị? James. Ha? James. Aya. Enwere phone ole? Ofu phone ka ị nwere? Yes, sir. Enwere onye ga-anata phone ka ịkpọ James si ya na m si achịlatara gị pantị gị na ebere nga ebere chọtị. Si ya na m si achịlatara gị pantị gị. Enwere phone onye ga-anata phone kpọọ James? Mụ na ya anọzighị ọzọ. Mụ na ya anọzi m hapụziri ebe ahụ. Just mụ na ya anọzighị ya ọgawa mụ agawazie. Mụ na ya anọzighị. Ele ihe gị hapụ pantị gị na nke James lama. M gara ebe ahụ na hicha so m sara n'ahụ n'abalị gbasaa ya. So mgbe m nọzi n'ala n'ụtụtụ m echefuzie ya ebe ahụ lawazie. Ga-echefu pantị gị na nke James lama. Yes, sir. Otele. Tole ọ na-awa atacha. Echefu ihe ndị oyi bịa. Pantị ichefuru ihe ọchaga gịnị? Ọ chaga red. Enwere mgbe a tagidere gị etie. Chai! Yes, sir. Ọ n'ime abalị ka ọ n'ehihie ka ọ n'ụtụtụ? Ọ n'ime abalị. Ịhụ amụ ele ihe ị na-eme ma ịhụ amụ? Ụjọ ga-abịa m ma etie Jesus. For ihe ọwụ unu believe in it. Onye ọbụla anaghị ọtụ ya etie Jesus. Onye ọbụla hụrụ amụ ya etie Jesus. Atakwado m unu. Ga hapụ nna gị aha mpa gị wụ gịnị? Kenneth. Ị hụrụ amụ ịkpọ ahụ Kenneth ya bụrụ Jesus ị na-amaghị onye ọwụ.
Aswara. Ehu Jim Kenneth Naga Boku. Ya bụrụ Jesus ị na-ahụ bembo. Onye riri eri. Ara goshiri ike. Oshichagi. Atala ahụ n'ime moto mbụ. Izo Ele moto anọta ga ọwụ bọọsụ ka ọwụ jeep ka ọwụ obere moto. Mba ọ Benz. Na ọwụ onye? Benz. N'ime Mercedes Benz ka atara ga. Yes sir. Ọwụ Hello Mercedes ka ọwụ 190. Mba GLE. Ka anọta gị ihe akọ n'ihu. N'azụ. Ele nga ụkwụ gị nọ mgbe atagharị. N'elu. Elu roof ka ọ n'elu seat. N'elu roof now. Elu roof. Hello dị mkpụ ị na-ekwe ma atamaghị. Nsi ya baby m ga-amụrụ oge ụmụ 10. M ga-amụrụ oge ụmụ. Focus here. Focus here. Listen. Ọmụ nwa. Lanya. Ọmụ nwa lanya. Ị na-amụrụ ya ụmụ. Ngwa. Ị chọrọ ịmụ ụmụ 10. Otu mmadụ ịmụrụ 8. Ị bịara ịmụ ụmụ 10. Gị na mmadụ ga-emegezi debate. Focus here. Gwa m ụdị mkpu ị na-eti ụdị ihe ị na-agwa ụmụ nwoke mkpu ị na-ekwe ha. Focus here. Oya. M ga-agwa ha na m ga-amụrụ ha ụmụ. Chiere ha nri. Nkara ha ụlọ. Ị na-ekwe ha nkwa ị ga-amụrụ ha ụmụ. Ị ga-amụrụ ha ụmụ. Yes sir. A na-ata gị na-ekwe ndị nwoke nkwa ị ga-amụrụ ya nwa. Atakwana m gị mma gị mụrụ 8 ikwe nkwa ị ga-amụrụ ha ụmụ. Ikpere ha nkwa ị ga-amụrụ ha ụmụ. Eze nwaanyị ndị Hibru. Ikpere ha nkwa ị ga-amụrụ ha ụmụ. Bebe ị ga-amụrụ ha ụmụ. Ị ga-amụrụ ya ụmụ. Nwaanyị Hibru onye riri eri. Hụ otu ede. Afọ gị ga-awụ fatịrị nwa. Afọ gị ga-awụ fatịrị nwa. Ị ga-amụrụ ha ụmụ. Kemgbe ahụ ruo na ya nwebekwa otu ị mụrụla. Ma bingo. Atamaghị n'anyụ. Mgbe ụfọdụ. Ị ga-enyela ụdị mkpu ị na-eti. Baby wait. Ị saw gịnị? Baby I'm coming. Ị ga-enyela ụdị mkpu ị na-eti. Baby I'm coming. Is the son ahụ dị gị? Yes sir. Enwere ozi o diri gị? Mba. Then ele ihe with the meaning of baby I'm coming. Ya chirenu. Ya chere na gịnị mere? Ka m bịa nụ na. Echewe gị ka ị bịa. Yes sir. Echewe gị ka ị bịa. Enwere mgbe ị gara na chọọchị ajụọ gị how many are you in this body? Ha ajụtụla m ya. Akwemasị ahụ adịghị. O nwere mgbe ọgwụ na agwara m. Dem you Chineke akpọghị ọkụ. Nye riri eri. Baby wait, baby I'm coming. Baby wait, baby I'm coming. When I look today now, be at them my mood at the mama. You know type again. Blog group again. 4+. What phone number? 070 82. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. 070 82 45 86 20.